nwa njem ọnụ ekele m unu udo wonu udo dịrị unu ka onye chiri ya zero a sị nya mara unu mma ụbọchị taa bụ eke ya eketere anyị ihe dị mma ọnọdụ anyị nọ ebe a tata bụ iji yọọ ọha na eze wee kọwara ndị mmadụ ihe anyị ama ha ikwu ama ha ibe ezie ọnọdụ anyị nọ tata bụ anyị na-ekwu maka nwanne anyị nwoke bụ onye eze Jizọs. Ụfọdụ ndị mmadụ akọrọ na gbago kọrọ gbada kọrọ onye ọ dị mma onye ọbịa bere ha ọsọ ọ bụrụ ya. Ụfọdụ ndị mmadụ na-abụ ihe dakwasa mmadụ ọsọ ọ bụrụ ma ọ bụrụkwa ya onwe ihe ọ ya eme. Ọ na-abụ onye ọ dakwasara na onye nọ n'akụkụ maka eburu ukwu nkwụ ọ dịka ọ bụ osisi, ọ na-abụ eburu ozu onye ọzọ ọ dịka ọ bụ ukwu nkwụ. Otu a nya ka m ji ayọ ndị mmadụ biko wee na-asị ndị mmadụ zakere na aha baptizim anyị chọrọ inye ọha na eze kịta. Ndị mmadụ zakere na benata na ọnụ biko benata ọnụ bụ afa mmadụ. Ọha na eze zakere benata nụ onye ọbịara ha ọ na-asị ọ bụrụ ya na ọ na-ekwu ọ bụrụ na nke a mere ọ bụrụ na nke a mere. Nwanne anyị nwoke bụ onye eze Jizọs ka m na-asị ọha na eze biko onye ọbụla o mejọrọ ya biko ya gbaghara ma ọ bụ na ije ọkpa n'okwu ọnụ na omume n'anya o lerele n'echiche obi biko onye ahụ gbaghara. Ihe niile abụ mmiri na-asụ n'ite anyị ncha niile bụ Igbo biko ana m aya onye ọbụla bụ ọnụ na-asụ nnọọ onye ọbụla onye eze Jizọs mejọrọ ya gbaghara. Aka ji nwa agbadi asị nsi ahụ biko ka anyị yọke na ayụyọ ka anyị gbara ihe anyị eme. Ọ na-abụ onye kwuo nke onye ekwuo nke mana a sị nka m kwuo from the right source. Unu na-anya unu ji afụ nwunye ya ebe a pinọpịnị ya ihe njiri sị ka m kpọbata ka mụ na ya nọrọ n'ụbọchị nke taa ka o doo unu anya na uwe ezoke na-akụ hama. Ana m akụ hama n'isi ntu anaghị m ekwu ọ dịka ihe ọbụla m ga-eme meruo onye n'isi jụọ m ajụjụ echi aza gị. Ana m arịmandị ihe m kwuru ihe ọbụla m kwuru ana m arịmandị arịmaka anya ọsọ ya dị itenye ezi ịjụọ m ihe m kwuru ebe a gwa gị ihe m kwuru na enyi nwunye ebe a ka anyị nụkere from the right source ka nwunye gwa ka anyị alụ ntị. Ada ị nwere ike ịkọwara anyị ka nwanne anyị nwoke onye eze si wee je n'ọnọdụ ọ nọ ruo tata? Ihe nwere ikwu bụ na kemgbe Septemba 4th ka eji di m eji bụ onye eze Jizọs. Kemgbe Septemba 4th na-ekwusi okwu ike ka a na-anị eji kemgbe mgbe aja ya nụtụgo onye o wee sị na ọmụ ya ọlị ya ụmụ Igbo ndị ọbụla ọ mejọ kafa gbaghali ya ọfụ ya kafa gbaghali ya nwoke nwaanyị ọbụla ọ mejọ biko unu gbaghali ya na ọma na ọ mejọ mana biko unu si n'ime ana n'obi unu wee gbaghali ya nọ ihe ọ na-ayọ ma ndị enyi ya nwoke ọbụla ọ mejọ biko anyị na-ayọ unu gbaghali ya unu ọbụla ọ nwere enyemaka ọbụla unu nwee inye unu nyekwuela anyị ayọ ka nna iwu biko maka amakwa ebe anyị ga-esi wee amakwa ebe anyị ma anyị ga-esi bido maka na ego ndị a na-akpọ dị too much biko na ya enweghịkwa. Anyị achọghị ịmụ one a na-akpọ kama na ihe anyị na-ekwu bụ one onye ji tọị one ọbụla onye ji nya tọị from 1 to 2 from 2 to 3 from 3 to 5 emekata o nwere na ọ ya agbakwuruo ndị a ọ mmadụ ka ha bụ ha sị ya naba kama ọ bụrụ nwere wọnị na ya echie nye wọnị benata okwu nwere onye na-aza afa ahụ ewetagofu biko ọ bụrụ nwere onye ọbụla dịghị n'obi ị chọrọ ịkwụ ọ bụ na ihe mmadụ na-emetụta gị ọ bụ na ndụ mmadụ dị na-emetụta gị ọ bụ na ịlaikiri otu anyị si ayọ ayụyọ a wee na-asị ọha na eze nye na aka gbata na mkpughe enyemaka ọ bụ na na-emetụta gị na o metụtara gị n'obi ka anyị kpọrọ gị akaụntụ nọmba ebe unu ya akwụnye ụgwọ ọ bụkwa na akaụntụ uwe ezu oke ka unu gara ịsị na m bịara ịchụnta ego na ọba akwanye na akaụntụ m ma ewere na-ele ibu fanyị agaghị m eme nwe na unu mara mba okenye ihe na-ekwu bụ nke bụ eziokwu. Ihe a bụ Fidelity Bank ada kpọrọ ha nọmba fon akaụntụ nọmba ọ bụ na onye nwe enyemaka onye akaụntụ nọmba ọ ga-etinye gị abụ 6322018405 Fidelity ihe a Fidelity Tony Nweke Ọfọdịlị afọ ị ya afọ ebe ahụ bụ Tony Nweke Ọfọdịlị. Ịchọkwa ịkpọ Tony Nweke ya na fon nọmba jụọ ya ma ọ bụ eziokwu 090-2050-9777 ka nọmba pịnọpịnọ kpọọ pịnọpịnọ na fonu si ya ihe a ekwuru o ji obi ka amanyere ya amanye maka ọ na-ahịa ahụ ndị mmadụ afọsụọ si amanyere ya amanye na-emeri ya fọsụ na ojighị uche 090-20 gịnị
50 97 77 ya nọmba pino kpọọ ya na fon. Ọ dị mma ndị ọma njem ọnụ ọnụ mama nka nke ndị kwuru okwu ihe a ji wee nọrọ ebe a nụnwa bụ ka ọ dị mma onye ọbụla na-ayọ na-ayọsi ike igbere anyị dịkwu n'ala onye ọbụla onye eze Jizọs mejọrọ ya do biko ya gbaghalụ maka na a sị na mmehie adịghị mgbaghara ama ndị ya bụ na etinye nwata ihe n'aka nke a ewere aka nke a dọnatakwa ya onye anyị na ebe a nwa bụ nwunye onye eze Jizọs maka na ọtụtụ mmadụ ekwuona na soshal midia ọtụtụ ndị mmadụ ekwuona na soshal midia onye eze Jizọs ebekwanụ ka nwunye ya nọ na anyị chọrọ ka anyị ma ebe nwunye ya yi ekwu okwu uwe ezu oke wee sị na ka anyị chọọ nwunye ya ka a kpọọ nwunye ya ka anyị na ya na-agbakwue one on one ya ka anyị ji wee bịa tata anyị na nwunye onye eze Jizọs nọ na ụmụ ya bịa ihe eji sị ka anyị kpọta nwa ya bụ ụfọdụ nwere ike awa ọchịchị ya asị na uwe ezu oke ree na ụmụ onye eze Jizọs ngwa na nke nwaanyị ma ndị sị na nwa ya nwoke anwụgo kpọta nke nwoke ahụ kpọta nke nwoke ahụ lee nke nwoke ọga anyị lee nke nwoke odogo ụnụ anya ihe m na-ekwu bụ na-ekwu anyị m ezikọ onye ugwu si gafere gadoki na enye na ihu ọkwa ọja na mmanwụ nke a bụ nke nwaanyị nke a nke nwoke nke a bụ pinọpinọ na onwe ya abụgodu na onwe ihe unu ga-eji wee gbaghalụ ruonu maka ụmụazị a gbaghara onye eze Jizọs ayọ ka nna ayọ esokwu m ayọ 1000 naira bụ nnukwu ego ka ọ bụ 500 naira bụ nnukwu ego 5000 nnukwu ego ka ọ bụ ole ọbụla itiri biko Igbo niile as a whole Igbo ọnụ na-asụ nnọọ ka anyị na-ayọ nụ biko nụ na akaụntụ nọmba anụnwa dị na skrin na efon nọmba pinọpinọ biko nụ kaba ahụ megịnị nke onye nwe ya tii ọ bụrụ na anyị tụchakọtagide ya ozuo ka onye eze Jizọs nata eji n'aka na ọpụta na ọ ga-ekene ọha na eze ndị be anyị ekenekwa m ngwa kene ndị Igbo biko nụ ndị ji di nka nna ya esekpuru anya ya si unu biko ọnụ ọbụla anyị na-enwe unu n'ala anyị biko maka ụmụ ya na-abụ ekwesịghị ibido akwụkwọ na Septemba mana duto na-eji pakeji ebido ụlọ akwụkwọ ayọ ka nna ya unu si ndị ji biko unu nagide gbaghara ya biko ọ bụ na ọ nwee ebe ọbụla o si edo biko were unu maka ụmụ ya ọnwekwa ebe mma mma ebido ma ọnwa ife ma enye echi kịta alụ one ka m dịkwa 22 years ebe mma ụmụ maazị anyị ebidokwanụ biko anụ na ayọ ụmụ Igbo ọbụla ọ mejọ agbaghalụ ọ bụ ndị enyi ya nwoke ọbụla ọ mejọ biko mgbaghalụ na onwekwu nwunye esi wee nyere anyị aka unu bido nyebere anyị aka maka gịnị nwekwa ebe mma mma ebido maka ụmụazị akapịaka 2 years bụ na Novemba 4th kakwa ka ya eme 2 years biko unu nyere anyị aka ọ bụ na ọ nwere enyemaka ọbụla ebe ọbụla ọnụ ọbụla anyị ewe biko ndị ji onye eze ka anyị na-ayọ ayị ya wee sị bikonu deenụ mmanụ n'obi unu ejigodo maka ihe ọzọ unu ewere maka ụmụ iriri ụmụaka ha abụọ bikonu anyị na-ayọ unu ayọ so unu deenụ mmanụ n'obi unu menụ na ebere bikonu nwata be nne ebe nna ya ihe oyi ebe na-akwa agwụgwọ kwado ya ka anyị ji ayọ unu so nu biko mụ nwa sokwu ayọ biko ka nracha nwatakịrị ọnụ nwatakịrị ụdị ihe emebeghị mbụ o nwebeghị experience ya bifo mana unu eme onwe experience na ekirikiri ụmụaka ha ụda biko nunu mee na ebere o aka ji nwa amadi aka anyị na-ayọ biko mee na ebere rapụzie nri na edo unu biko nunu biko nunu donu